My Lord Bishop Okoye, remember I came to your office in Banapado Akumozu Ifeanyi Ubah, late Senator Ifeanyi Ubah, which was on Nnewi. Everybody na kepu na na-ekwu n'ọkụ na Parish, bụ St. Peter Clever, kaya kale ụka. Bi na na-abụghị onye na-eji hearsay alụ ọlụ mbịara n'ọfịs gị ụna ya ofu akpa wee gwa m na ọ ya adị possible maka na ọlụ na-aga n'ihu na nna m ukwu anakwuru m ije aha mana obi adịghị m mma ife obi eji odu m mma ọ dịka ya si na iwere iwe hinne for me coming to talk about Nnewi Ife. And I'm a fan of man. I was close to Ifeanyi. And Ifeanyi, no, watching TKG weke. Why I'm saying this, probably when you go no go to Sipasugi even before you ban Nnewi. Mana etu ọbụ na o si wee dị nna m ukwu. Ifeanyi aha aka hazuru ụka n'okwu anyị na cathedral lichala ego as far as I'm concerned cathedral tipara Ifeanyi maka ọha ifufu na alụ mana anụ nwere obi o ji wee mabulie emechara yo kpọkwa ibe anyị fa ndị nwere ike igwa okwu dịka Luskata Sadisi Ofodeme ka ha bịa ti n'ọnụ ọ bụrụ na ọsọsọ Ifeanyi nata from Abuja a driver n'okwu a na ahụ face on mmiri nsọ o jezi nya Parish ya ọdọkwu nka emere ya lao nna m ukwu ihe nchọrọ ịyọ gị bụ na asụpụ na ahụ ewe luo n'ọnwụ anyị mana ekwesịrị ịdị so unu nzọ ụkwụ gị. I'm not doing this as a content, but I feel that this is the best way this could get to you even faster. And also get few of our people that are probably thinking like me. Maka ka ndị onye bụ okwu anyị afkumeba kpọrọ St. Peter ojideki amazim no ki enyugwe no ki utomete sikwe ki oji na ndị ọzọ gasị akpụgasịrị. But ọ bụ na nchọ ka a little bit logical ekwu m na ife niile akpụla ebe ahụ ọ na akwụkwọ nsọ ka anyị gụta maka fa anyị na fa afụ ha anyị amụọ ka ha si mee we are believing ife agwala anyị uche okwukwe mana Ifeanyi Ubah ọnwụ ezi akwụ onye nkụzi n'ụmụanụ ka otoro Nnewi anyị nwere maka o si mee onwegode ebe ometaghị mana onye ọbụla ma Ifeanyi na ndị lụrụ nso mana onwe orifo mere adọghọ mma na ife ọma o mere anyị chọrọ iji aka iwe eye abụghị n'ọchukwu ya ewe ife ọma nwere nwekwa ego ka nke adọghọ mma o mere ma onye na Chike kwesịrị ịdọlụnụ were na-ayọnụ ebe afụ bụ ebe akpụrụ ya enu a na-akwado ụbọchị ahụ ka emeziela ya announcement na cathedral ahụ bụzi St. Patrick's Cathedral Nnewi ifo ya ozi maka na afụgo m ndị megasịrị ụdị ife ahụ na nke level ha na parish level fere ka St. Cletus otolo o nwere afọ na azọ before nnukwu nwanne anyị nwoke bụ Ibeto Louis independently na ugwu achọrọ ịkwanyeziri nya bụ Ibeto bụrụ iri na-eme after his patron saint afọ o ji wee mee mmiri chukwu o ji aza Cletus ọ bụrụzie St. Cletus the same thing n'uru agụ nke Louis Omugbo n'ụlọ ọ bụrụzie St. Louis not St. Louis Kata or St. Omugbo or Louis patron saint on eji afọ wee mee baptism ọrụ azị asa afọ so ọ bụzikwa na ọ ka anyị chere na 14th na that news will fly ọ bụ na ọ ya fly dosikwa ọ na-edosi ikwu ibe
so that ka ya bụ legacy hapụ ịnwụ ncha ka ndọdụ ka ọ dụ ahịa marakwana na onye gbachaa mbọ n'ụka na anaghị eme nlofu for whatsoever reason. In fact, I went to Ozobolo nke Jerome Udoji nche nọ na-akpọrọ Jerome Udoji n'ime unyi ụka ọlụlụ luo nọ n'ime ka enili enyi. How do you do us to see? Nna m ukwu biko ayọkwa gị bụrụ obi ọcha ka anyị Ifeanyi Ubah. Ndị mmadụ nọ na kọmentị wee na-asị na ife nya bụ bishọp Okoye mere na nya bụ ife na ọ dịghọ mma, ike na nya bụ bishọp anakorugo ndị ọzọ ego n'azụ na ọ chọghị ịgwafa na Ifeanyi Ubah na-alụkwana nya bụ ụlọ ụka, ike na ọ pụta kịta na-asị na Ifeanyi Ubah na-alụ nya bụ ụlọ ụka, na ndị ahụ ọ na-eje n'azụ wee na-anakọrọ ego na-agwafa na-arụ ụlọ ụka na-enwe projekti enwe n'ụlọ ụka na fasa osidi na fa weta ego, na ike na okwu ya kịta na ndị ahụ ya ewe iwe maka ike na ndị ahụ enyegokwa ya ego chena ife a na-agbakọta aka wee na-arụ, amaghị na ofu onye na-arụ ya. Ya bụ bishọp jee n'azụ na-analụ ndị ọzọ ego n'azụ, were ego ọ na-anatafa jere na-alụlụ fọfọ dekin na Ọnịcha na-etinye ndị tenanti ebe ahụ, jee na Ataba na-alụ ụlọ na-alụ esteti na-agbagatị ana na-ego propati na-alụ free station na-alụ họteelụ na-alụ ụlọ akwụkwọ. Nọọ ya bụ ife melụ kpatalụ na ọ chọghị ikwu na Ifeanyi Ubah na-alụkwanụ ya bụ ụlọ ụka na sikwunyere Ifeanyi Ubah ugwu dukwanụrụ ya. Nọọ ya abụ ya na-atụ ya bụ bishọp egwu. Ife mfụkwa na kọmentị ka m na-akọ ebe ụfọdụ na-asị so na ya bụ bishọp abụrụ dịrị onye Nnewi na-ewetara ya eweta n'ụdịfa na-abụ ọbịarube onye abịawunye ya ma ọ na ji mgbumgbu afụkwana ya n'azụ na ụdị bishọp a kịta na-esi ka ime ya transfa ka eweje ya ebe ọzọ mgbe ahụ ọbụla ọgụ na mgba na fa afụgo na fa anọnyetago ebe ka udo yiri nọ ebe a ya ada amị ndị mmadụ na-amịfa na-amịsịsịfa mgbụrị afọ dụfa n'afọ ndị nemofu na-aka ụka na ihe ama na obifa na ọ dịghọ mma na obifa adịghị ọcha na fa na-ebi iwe na ife ọjọọ n'obi karịarị ndị na-abịa ụka a na-ezi ozi ọma a na-akara ụka. Ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị na akaụntụ Ebube Anaedo na Nnewi nya Facebook ya na fa bụ ndị ụka ejegori wee kpesalụ Mike Azụka na ọ na-agbapụfe afọ na ọ na-ekwu maka fa. Mike Azụka wee fichapụ Facebook nwoke anụnwa n'ihu akwụkwọ ọkwa ka unu wee na-afụ maka na ọ na-ekwu ifefa mere o si ọkwa fotoro gbagbuo fa oge ọkwafe iyi na ọfa kwunyelu nwoke mmadụ lụrụ ụlọ ụka ugwu ọkwa ya bụ sọsọ ife ọjọọ mere fa wee je rịpọtụ akaụntụ ya n'aka Mike Azụka wee fichapụ ya. Ọkwa ndị na-akala anyị ụka n'ezie ya ozi ọma mgbe le sineta Ifeanyi Ubah na-eweta ego n'ụlọ ụka a na-eri na-etu ya afa ome mgbe o ji ịgba ezigbo mmadụ nwoke mmadụ anwụọnanụ echefuo ndị ezinụlọ ya ma ọ bụghị nwunye ya na ụmụ ya ma ọ bụ ndị be famili Ifeanyi Ubah. Onwedị ndị emere invite mgbesi a na-emepe ụlọ ụka nwa atrisi ka ndị ahụ riprezentị ya leta Ifeanyi Ubah kwụrụ ọtọ ekene ya n'ife nwanne fa nwoke mere onweghị nke eme. Bishọp riri tankyu rie tankụma rie tansa asị ibu n'ọnya nwalụ sọsọ Chineke ma mmadụ one o ji anara ego n'azụ mgbe sineta Ifeanyi Ubah na-alụ ya bụ ụlọ ụka sọsọ nya ya ife okonu ka ọ bụ ife na-atụ ya egwu. Ọ gwụcha ife ndị mmadụ na-ekwu na kọmentị n'ụzọ ọsọ Chukwu nwa ndị ọ na ji ego fanya ndị o riri ego fa rie ya egwu ekweghọzi ya ka okwu nke bụ eziokwu uche ya bụrụ kama o yi ekwu ya ka ya na ya nwa nwụpịa ebe ahụ eribe onye nganga akpọọ ya onye mgbu. Ọ nụfụrụ na ọ bụghị tata ka o kwubere maka ya bụ ife na omego vidio anụnwa bife emepe ya bụ ụlọ ụka. My name is James Okoye, Ebube Anaedo.